mara ndị Igbo n'eziokwu Solid FM anyị na-eti kpakpando ihe ndị Igbo ọ ga-adịrịrị ndị Igbo mma na-egenu Solid FM ebe anyị nọ wee na-eti 100.9 Solid FM. Igbo si na ihe oge ya ruru abụghị ụsa ihe oge ya ruru ugbu a na ụlọ ọrụ anyị kara aka nke gụnyere chinchin n'akara na akpọm itoolu bụ kpakpando ọkwụ na-amara na ebe a ka anyị na-akwalite omenala wee na-ekwu ihe gbasara ndị Igbo ndụ ọma ndị Igbo na-ebi n'otu Chineke si kesị anyị wee nye anyị amamihe pụrụ iche anyị wee na-edozi obodo anyị na-edebe ebe anyị ọ na-adị nsọ maka na nke bụ eziokwu bụ na ndị Igbo bụ ndị Chineke fụrụ n'anya nke ukwuu ma emesịa maka ka o ji fụ anyị n'anya ka o ji wee kee anyị n'ala mara mma nke ukwuu. Ana Igbo bụ ana ihe na-eme n'oge ya, anwụ na-eti n'oge ya, mmiri na-ezo n'oge ya. Cheta na ọ na-abụ ihe itinye n'ala Igbo ịkọ ihe ịkọ ugbo ọ na-eme ọfụma. Ya mere ị ga-eji bụrụ oche gị wee nọdebe nso ugbu a ka ị mara nke anyị ji bịa n'ụbọchị nke taa maka na eze ọha egwu ego chinchin. Enwere amara na agwa m unu na eze ọha rutere ezigbo agadaga nwa ya na-akwado ka a ga-esi megasị ụmụ ive ọ na-afọ a eri ụmụ ofe nsala na ụmụ ihe ndị ọzọ. Ọ dị mma, ihe anyị ga-ekwu n'ụbọchị nke taa bụ ihe ahụ mere na ndị Igbo gboo na-echekwa obodo ha, obodo ndị Igbo na-adị n'udo ofu n'ime ha maka na ka Chineke kechara ndị Igbo o were amamihe pụrụ iche wee nye ha ihe ndị nna nna anyị ha maka na ozugbo ekechara ụwa ka ama na ihe ọma dị ya, njọ dị ya, ndị njọ dị ya, ndị ọma ga-adịrị ya. Ya mere maka na ndị Igbo na-efe Chineke nke ukwuu, na-efesi ya ike gboo mere ihe niile ha na-eme ha na-ewejere ya chi ha. Na gboo onye na-aga n'ụzọ ma ọ bụ were ka o si were ihe o ji n'aka ọ na-anya ya alọ, o nwere ike idebegodi ya n'ụzọ bụrụ nke obere bụ na-abịa ya enweghị onye ga-emetụ ya aka. Na gboo ọ na-abụ alụcha ụlọ gboo anaghị akpụchi ya wee jiri igodo wee gbachisie ebe niile. Ọfọ a na-akpọ oge a na-eji ụmụ obere ihe wee gbochie ya. Ndị ọgaranya na-akpụ aja wee gbaa ọfọ gbaa ogige be ha. Ndị na-enweghị ejiri igu na ụmụ osisi ndị dịgasị aṅa wee mee gịnị wee gbaa be ha ogige. Ụzọ a na-atị oge a bụ mgbo. Onye na-enweghị ego tie mgbo ụzọ ọ na-atị ojiri mkpara wee gbochidobe ya n'iji gosi na ya nọ ya. Oge ahụ ndị mmadụ ada atụgasị egwu maka na ha ma na onye maa alụ n'obodo na-ewere ka ndị okenye anyị ji achọpụta ya. Ndị okenye were ebe ha na-eje ekpere chi ha na gboo ebe a ka ihe ọbụla ha kọsara chi ha. Ịgwa gị nke bụ eziokwu, Chineke na-aza ha ekpere oge ahụ. Gee ntị n'ihe a niile a na-eme. O weziri onye ajọ mmụọ maọbụ bụ ajọ mmadụ maọbụ mụtara ajọ omume wee bụrụ onye ori, ewere ka ndị obodo si achọpụta ya. Ha anaghị emesi ike, ọ na-abụ apụta kwụọ ogene onye nwe ihe na-efu apụta
akụcha ogene ndị mmadụ apụta asị onye makwara na ọ bụ ya ji ihe a ya wepụta ya, ọ bụzịrị na anọ onye ahụ ewepụta ya, onye wu ihe na ndị obodo, onye na-achị obodo, ichie na-achị obodo, a ga-eje n'ebe a ha na-ekpere chi ha wee nwụọ iyi. Onye na-asị na ife ya afụ ga-ekwu nwụọ iyi na n'eziokwu eziokwu na ife ya afụ tupu ndị ọzọ ewee wụba. Ọ ṅụcha iyi a wee sị na ife ya afụ na ọ bụ na ihe ya efuru ụbụ ihe dị otu a mee ya, dịka ebe a ha na-ekpe ekpere maọbụ otu ha si chọọ ka ntaramahụhụ dịrị onye a, otu a ka onye ha ga-esi kpe ya. Ndị obodo ndị ọzọ ewee bezie nwụọ iyi na aka ha adịghị ya, ma ọ bụ na aka ha adị ya maọbụ na ha ama onye mere ụdị ihe dị otu a. Ụfọdụ na-asị ka ha anọkwa na mkpụrụ ụbọchị ole na ole, ụfọdụ ada anọcha izu asaa, ụfọdụ ada anọcha ofu afọ, ụfọdụ ka ha si kwute bụ ka ha ga-esi wee nwụọ iyi nke ha. N'oge ahụ onye ọbụla mere ụdị ihe dị otu a wee jiri ngọngọ nwụọ iyi a, ọ na-eji ngọngọ anwụ, ọ na-anwụ pii. Ya mere tata anyị ga na-ekwu ihe gbasara ịnwụ iyi. Anyị pụta dibịa eze ọha ọgọsọ ọjị, anyị abanye n'isiokwu anyị nke ụbọchị taa. Cheta na abụ m Chizzy Ani Tobel, ya bụ Tochukwu Chibueze. Ọ nọgoro wee na-ahazi ya. Ọ bụrụ na ije kirie Kpakpando na YouTube ugbu a, ị ga-afọ ọlụ aka ya. Ana m abịa. Ikuku ahụ na-egbu okirikiri na-agbachi agadi nwaanyị aja n'anya. Mkpara akwụkwọ ahụ na-agba ọsọ mere ihe na-ebugharị ya. Aka nkume nke eji etu ihe ihe a bụ aka nkume nne nna m. Ọkwa ya ka ndị iro gara ka ha buru. Mgbe m na-ekwusi ike ha wee gbaba mgba si na-ekwu n'okwusi ike dị n'ọnụ. Leenụ anya, iji mmadụ ihe esi ebe na-akwa ọ bụ ka esi ebe ha wee si na ha bi n'etiti ekele mmadụ tupu mmadụ ọkwa na-asa anya na-asakwu akakwa Enugu steeti etuwiki nwanna m ihe mgbe onye jiri nwe ego gbakwa iwe egwu eruone obi ọha egbebere ugo nwa dị ike na ogbu onye ọma adịghị na mgbe ebere buru mbọ ya ịma nnu na okwu na-esi anyị ike uche nwuru na egwu kewara anya na okwu na-esi anyị ike. Ọ gwọrọ m ugwu okwesi inwe otu, ọ gwọrọ m ugwu ba ihe danimoyo nke mbụ na ọkigwe nwa nwudu gbakwa ịmụ na ọgba achawa. Ekele maazị Josaya mmadụ agụta ndị m ọsọ nke mbụ ụmụ cheche dịka na agba ya nwanne agada nwanne maazị Kennedy oke ka gọvanọ na-ebe anyị obere nwa na-ebe agụ mbọ n'ọgbakwa ịmụ na ọgba achawa. Azụ ike nwa mgbe ekele ekesi ike na ndị anyị ke ndị aja ọzọka m otu ekwela m okwu ka m nwere ndị na-agba m n'egbe otu eri nwa mgbadị n'aka ya wetara ego abụwadikis na aba. Kedu maka Ndubuisi Ogbonna ide obi na nne Oliver Nwankwo ojikwa ịnya na arọ dị ifo anyị ekele gị. Osinachi ekelela m ndị Igbo niile ekele gị Pericoma. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Anyị ga-agbapụ ọsọ otu anyị gbahuru egwu anyị dịka ndị omenala. Ịma na oge ụfọdụ
anyị na-ekwu ụmụ ihe gbasara ndị Igbo na ka ndị Igbo ga-esi bi ndụ ọma ha. Ọ na-ewute ndị ụfọdụ bụkwanụ ndị na-abụ zoro n'ime omenala jiri ya eme alụ dị iche iche. Anyị na-ekwu njọ ha na-eme, ọha na-ewe iwe, mana ị gaghị eweta anyị n'iwe. Ihe anyị na-ekwu bụ ka ọ dịrị ndị Igbo mma, ka ndụ ahụ Chineke ji gọzie ndị Igbo, ka anyị na-ebi ya bitee ya aka. Maka na ndị Igbo na-adị nsọ, na-eme ihe ọma, ha na-ebi afọ, na-ebi ihe karịrị narị afọ. Ezeọha, na mbido tupu ị gọọ ọjị, nde maka ada m nwanyị na mmụọ ọfụ. ada nwanyị abụọ mụtagoro maka na nwoke dị na ekene dịrị Chineke ka ọdụ n'izu na o mekwuru me na ụzọ mmadụ bụ ha anya ọrụ ka Chukwu Chineke kenesie ya ike na ọmụpụta m aganaga nwoke ifugodo ka m dị ekwu mana ana m mmiri ụda ọkwa ere eme ka m na-ejechikwu nri mana esi nri mere ukwerugo mana ịma na ihe na-agụ nwaanyị dị ime na-agụ onye mere ọ dị ma gaa ọfụ ka anyị nwee ka ọnụbi onye bịara. dịka asị m ọha na eze bụ ndị Igbo niile ga anyị ntị na anyị bịakwa ka anyị chabịa taa ibe anyị bịa kụzie ka ọ dịrị nwoke na mmadụ nwaanyị na mma ka anyị ji bịa maka ndị amaghị ihe bụ omenala ka akụzie omenala nke asị na oke amaghị bezie. Asị m Chineke kere n'igwe, Chineke kere na ebe kere m oke mgbago na-ekwe ọjị batalụ. Chukwu kere mgbe oke mgbago na-ekwe ọjị batalụ. Chineke na ogeje ebe na-ewodo si nke ọba anyị dozi anyị bụ anyị mere n'ọnụ nwa bụ ihe niile dị n'aka. Anyị nwa bụ mmadụ bụ nyọta ka anyị na-ayọta ọnụbụ Chukwu bụkọs n'emenụ ka anyị ma dibịa ọha n'ọnụ gbagbado anyị oche gbado anyị anya. Wosi mmụọ na-eme na Igbo ihe na-ekwe ọjị batalụ. Mmụọ na-eme na Igbo na-ekwe ọjị batalụ. Eze ọha ọjị batalụ na ọjị. Ha sị na anyị ya adụ ka echi na echenakwa na agwụ agụ. Anyị na-ekwu n'ebe a ka o jeme ka ọ dịrị nwoke ma ndị ọ ga-adị nwoke ma ndọkwa anyị nwaanyị na anyị na-ekwechi onye na-eme nke ọjọọ na-adịghị mma edozi okwe na ọdịghịkwa mma. A sị na ihe dịka na ndị Igbo tụrụ abịa kwuo alụ na ntị eso ogo na-eje onye ọbụla na-eme nke na-adịghị mma edozi okwe na ọdịghịkwa mma. Ochi dịka onye babakwara igbu mmadụ gbukwu ome na ọbụkwa na-eje ọgụ ndị Igbo ya dịka echi echenakwa na agwụ agụ ihe anyị ga-eri ya abịa nkiri ya agbakwa ọsọ. A sị m onye na-egwu egwu ndụ ndụ oburu n'afọ ọbakwara igwe anyị gbukwu ego onwe ọbụkwa na-eje ọgụ ndị Igbo onye tiwarasị ndị Igbo dịkwa na mma edokwa ha na mma ka ndị Igbo na ha chọgo jeme ka ọ dịrị ha na mma ọ ga-adịkwa ha na mma oye na afọ na nkwọ. Ezeọha, dibịa Ezeọha, ọ dị mma maka ndị na-achọ akara ekwentị dibịa Ezeọha na-ajụ ka ha ga-esi na-enweta na ewere ka ihe ji gbagwojuo ha anya mmụọ. Akara ekwentị dibịa Ezeọha wafọ mburubu na ime Nkanụ East. Akara ekwentị ya bụ 08072352991 ya bụ 08072352991. ọ bugharịa ọnọdụ ebe a unu nwere ike kpọbajuo ya maka ndị chọrọ ihe ịgba afa. unu nwekwara ike ịkpọ ya na 09038676718 ya bụ 09038676718 maọbụ na-enwe ya na 08181895359 08181895359. unu nwekwara ike ịkpọ dibịa Ezeọha na 08029567274 08029567274 ka anyị kọ n'ubi onye bịara ozigbo ozigbo. Dibịa Ezeọha, asị na a na-anwụ iyi na mbido, kedu ihe bụ ịnwụ iyi? Ịma na mgbe waka bụ ụwa bụ inwe ike eji ama nwata na-ekwu eziokwu maka na ọ bụrụ mgbe waka bụ ụwa na bụrụ nna si na-eji nwa ya n'aka dịka na ya eji bụ mmadụ ihe ego onye ahụ na-emeghị nna si na-eji nwata ya n'aka na ọ bụrụ na nwata ya na-eyi ka ya kwụra nwata enwere ike ndụ nwata ya ga-anwụ iyi na ga-akwụ ya n'azụ tupu a na-akwụ nwata ahụ iyi. Nna ya ebu ụzọ duru ewu n'anụ ụlọ sie n'ihe anụnwa ihe meta ejikwukwo n'ihe a n'ihu ọla bụ na ọka ya malụ nke bụ eziokwu n'ọnụgụ maka na asị na iyi ka eji akpọgbu ejọ nwa mgbe ochie
na asị na eje nwa bụ na mmụta ajụcha because before I jere akwụ ihe a ga-ebu ụzọ cha osigoro ya ha ekwogoro nwata ya nagoro je jụọ ya asị ndị mụrụ nwa nagoro nje jụọ anụ nwata gị na ajụjụ ka maka ihe anụ nwa na-ekwu komere ka ọ bụ na omeghe asị na ọka na-aka eje jụọ ajụchazi nwata ahụ tupu abịaba kwaza ya iyi ya bụ na ọdụ gbara ahịa na ebe a na-ekwu ebe eze eji onu ọ bụrụ na mmadụ na-azọ ihe dịka gbasara ihe ana ihe na-ebuji ana bụ iyi na ọ bụ mgbe aka bụkwa mgbe okwu aka na ha eji n'ebe ọ na-eji eri ego ọba mmadụ isi na ọgwụ nwa na-asị wụ ga-emezu omenala dị na ana onye ha sị ya agwa na-ekwu ihe ha ga-eme o mechie ya ọ bụrụ na ọ bụ ya nwa na ozugbo nke abụrụ nke ji ebịa ọrịma kedu ihe dị iche na iwu iyi na ịgba ndụ? Ihe dị iche na ịnwe iyi bụ na na-ebu mmadụ ibu na dụka na onye anọ ya mere ihe dị ụta ma ọ bụ na ihe anọ ya mamụ ihe a mana ịgba ndụ bụ dịka na mmadụ kwukotere na ha chọrọ ka ha gbaa ndụ ma ọ bụ na dịka na na-enwe ka esi ne mmadụ ya azị na ọ na-eme ihe dị ụta ọ ya bụ ịgba ndụ mana ịnwe iyi bụ na ihe anụ ya ma mee ma ọ bụkwa na ihe anụ nwaanyị na-asị na ya mere na ọ bụ na ihe ya mere. Kedu ebe a na-anọ awụ ndị inwe iyi dị ọtụtụ ụzọ ịma na inwe iyi abụọ ka mgbe eji nere osi je nwa iyi bụ sọ iyi enwe iyi mmadụ ga-anọ n'ebe ahụ ekwe bụkwa sị na okwu ọnụ ga Chukwu jike ụwa ada okwu ọnụ ahụ ihe dụ isi dịka mmadụ achịkwu na imere ihe a wute ihe a isi bụkwa na imere ihe dị ụta nke dị ụta mekwe abụọkwara ihe onye ahụ nwaanyị ya bụ na ndị be anyị kwenyere na okwu ọnụ dị ike na mmadụ nwere ike iji ọnụ ekwutere onwe ya ihe ahụ niile efere a na-anwụ bụ okwu ọnụ ya mere ha ji ekpe ekpere n'ụtụtụ ya mere tupu na gboo tupu mmadụ apụta ma ọ bụ nna apụta n'ụtụtụ ọ ga-ebu ụzọ sachasị ọnụ ya pụta n'ụtụtụ tupu ọ gaa ọfọ ka ọ gaa ọfọ maka na ihe ọbụla o kwutere oge a na Chineke anụghị ya na-eme ịbụ dịka abịa na iyi a na-anwụ anwụ iyi abụghị ka mgbe mmadụ bido je bute Baịbụl nwa ọ bụghị ya bụ iyi ọ bụghị na ọbụsa ya bụ iyi ma ọ bụ na mgbe mmadụ ji nere osi nwa iyi mmadụ nwere ike ịtụkwu n'ebe ahụ ị nọ isi abụkwa na ọgwụ mere ihe dị ụta ka ire ụta mekwa onye ahụ enwe ọtụ ndị mmadụ dị ha gburu egbu ndị ji ihe wee nwa iyi dụka na-asị nwoke na ọgwụ mere ha onye asị nọkwa n'ebe asị ọbụkwa na-eme ihe dị ụta ka ya nwụkwa oche na-enwe ihe n'onwe ihe ọ bụ mana ozugbo ogbohozi oge ọkọghọzi ihe ahụ n'ihe ahụ n'ihi mechi eme ndị mmadụ mechi ebe achọpụtara na ihe ahụ ọ nwụrụ mana na gboo ndị Igbo wee ebe ha na-eje awụ iyi n'obodo dịka ihe mee n'obodo ewe ebe ha na-ekperecha dịka ana ha ebe ha kwekọrịta ha na-anọ efe Chineke ha na-akpọrọ ndị niile ji ebe jee nwụọ ihe ebe ọ bụ na iyi ka ala hụrụ ka na ọha obodo na ebumandị Igbo na ya mere ihe dị ụta nke a bụ iyi ọha obodo ka a na-akpọ nke ha mana iyi nke m na-ekwu bụ na ịmara iyi dị ọtụtụ enwere iyi a na-anwụ n'arụsị enwere iyi a na-anwụ dịka na-abata asị ka nwa na-eme n'okporo ụzọ enwere ihe a na-anwụ na dịka mkpu anụ na-afụ anụ enwere ihe mmadụ nwere ike nwere osisi o kwesịrị onwe ụdị ihe achị ụdọ ọ bụrụ na ohe obodo na-asị na onye dị ụta mere ihe a ọ dị ka ebe ha na-akpa igide ọkpa maka ndị bụ na-azụ ya na-akpa igide ọkpa enwe ihe nwata ga-eme n'obodo ajụjụ onye mere ihe ahụ dịka nke a bụ na mmadụ ji ezu ochi akwụ oge na-esi ọ bụ ya zuru ochi anụnwa ya pụtakwaba akụsi na ya zuru ochi maọbụ na-enwe ihe maọbụ na mmadụ vụrụ nshi azụ igbu mmadụ asị onye mere ọ bụ emere ihe a ya ejuka ọha obodo pụta n'obodo dịka n'obodo ama ebe a na-akụ ogene ndị mmadụ na-anọ enwe ihe ga-ewetere si na otu asị ọha na eze onye ọbụla bụ onye ọbụla ọwụ ya emere ihe anụnwa na ata ka azụgbere n'ụkwụ azụ ede azacha ụta ahụ na onye ọma mmesị ndị onye ahụ nwụrụ ihe a bụchakwa ihe a na-akwakwa mmadụ akwa nwekwere nke ọ bụ mmadụ na-eji aka egbu onwe ya na ọ bụghị na ọha obodo kwara onye ahụ iyi enwe nke anya bụrụ foto ụta anụnwa achịwụ n'oge na ọgụ mere ihe anyị nọ ebe a nwụọ iyi ọ bụkwa iyi onye ahụ nwa anyị o jigoro ọnụ ya ma ọ bụghịkwa ọha obodo kwara iyi nke a bụkwa ihe o ji eke eme ngene werukwa onwe onye mere ịnọ n'ebe nwa mmadụ na-anwụ iyi ndị ka dọbeghị chọọ ihe achị bụ nwoke na enweghị ohe emewu ịghọta m na-ekwu a maka na ebe ndị eji ihere maka na ọtụtụ ebe ndị mmadụ o were ihe were nwa iyi ọ dị mma a na-akwụ ụgwọ iwu iyi maka na ihe a na-afọ ụfọdụ ewe na ụfọdụ ụlọ ọrụ maọbụ ụfọdụ ebe ihe fuo asị ka ha jebe na nke dibịa ndị dibịa ununwa bụ ndị dibịa ọ na-anara ego na-abịa iwu iyi ụdị ahụ ọ bụ ya bụ iwu iyi nke ahụ ọ na-ele maka na ikwutara okwu akwụkwọ nsọ nke a bụ ndị omenala ọzọ mana a na-abụ ihe dị iche iche
ka ụfọdụ ndị dibịa unu ndị a na-eme ụdị ihe dị otu a ha bụ ezigbo dibịa ọ bụ otu a ka esi eme ya na-abụ apụta ebupụta akwụkwọ nsọ ekede ya igodo na-asụ ya nwụọ ewe ka ha si emegasị ụfọdụ na-eme ya n'ụzọ dị iche iche akwụ ya ahụ ụgwọ akwụ dibịa ahụ ụgwọ nara ego kwa ndị mmadụ duo ndị mmadụ n'iyi nke ahụ ọ bụ ya bụ ezigbote egwu iyi ịma na ọgajizi ịma ebe na ụwa ndị a bụ na a sị na ogbu ofere adịghị ike imi mgbe ị bitere mgbe ọkụkọ bitere je na be onye dibịa ọ chọrọ ka emere ihe kewere mpaka maka na ọ bụrụ na anyị mabụ ndị Igbo mara na enwe ihe anyị ga nọ ebe ahụ mee ọ bụrụ iyi dịka na anyị dị mmadụ na-atọ nọrọ ebe a na-asị na anyị ga-anwụ iyi anyị na-atọ m ike ijikọta onwe anyị n'ebe a na-akwala onwe anyị iyi ma nwụkwa anyị n'ime onwe anyị ọ dị ile mana ọ ịpụtasịkwa ikwuchi ige okwe na be ndị anyị mabụ ndị ihe da ya ị mara na ị chọrọ ka emesonye ya agbapụ dịtị ka emesonye ya mgbe ka agbapụ n'ihe ahụ maka na enwere ike iche na nke ahụ n'ụnwụ n'ebe ahụ na ọ dịghị ile ịghọta m na-ekwa maka ebe gbakọ onye dibịa gachikwa were ọnụ wee kwue ha ịghọta ihe ọ bụrụ na ọjị ka onye osi ka were ọjị awụrụ kwue eweta ọjị na ihe ekwu ihe ọsụghị ya na-ekwu ka gwụ na-ekwu ya ibe o kwuru ikuo ya ebe ahụ ikuru ahụ ụbọchị mere Ebuka amada ewu ikpe dat na ebe ahụ nọ ekwuru a na mana ebe ebuze bụ n'ihe a na nwa ahụ bụ ihe ahụ ikwuru n'ọnụ ọ bụghị ihe ka ihe ahụ ekwupụtara n'ọnụ ọkwa na imere ihe dị ụtọ a ọnya bụ ihe na-egbu mmadụ ọ bụrụ na ya mere ya ọ bụ na aka ya dị ọcha emeghị ihe eme onye ahụ ha ogologo ndụ ịma na ekwu m okwu na si na gboo na ka ndị gboo si eme bụ onye si na ihe ya na-efu a na-asị ya bugoro ụzọ bịa wuo iyi na ihe ọ na ọ bụ na enwe onye eji n'aka ọ bụ na enwere onye asị dịka na onye ha sị na onye dị ụtọ bụ ihe were ihe ya asị ebe nwa iyi ma ọ bụrụ na enweghị onye eji n'aka azụ na dịka na enweghị onye ọfụrụ were ha akwụchi oge na-asị onye ọbụla ọbịa ewere ihe ha ewepụta ihe a ma ọ bụ na enweghị onye ha ewepụta na ahụ obodo ga-eme ngene ga-ejikọ aka ọnụ wee mee ngene mgbe ihe a ga-abụrụ onye ọbịa ewere ihe a ka ọ fụọ na-enye ya na-abụ ọ ya bụ mgbe ha nara azọ ya ndị ba na-abịa akpa ịzọ igiri ọkpa ka ndị ba na-akpọwa mana ọ bụrụ ka na-eme onye ịchọpụta iji n'aka na enwazuru ihe ahụ onye ahụ na-agọzi egụgọ ọ mgbe agọ onye emezi nke ga-eji onye ahụ iyi and ọzọkwa ihe dị n'iyi ọzọ ndị mmadụ na-amaghị ọ bụ gụma na mmadụ mere ihe a dịka na ịfọrọ onye anụ owuwe onye ma were ihe a eji ma nkwụkwọrọ onye ahụ iyi onye ha nụkwara ihe oge bụkwa onye ha kwara ihe ahụ maka na ifụrụ na ọgwụ onye ọha ebe eji ihe a wuche na ọkụ je nwa ya ka ọ nwụọ maka na a na-abụ achọ iwu ihe asị onye asị ọ bụ na ya ama ihe mere ihe ahụ maọbụ na ya fụrụ onye mere ya a na-awụkọta ya n'ihi dịka ebe e gburu mmadụ onye asị na aka ya dị ọcha na ya amaghị onye gburu ya na ya amakwanụ ndị gburu ya na afụkwana onye gburu ya ọgọcha ụmụ ihe a na mana ihe m na-ekwu bụ onye na-asị na ihe ya fụ maka na oge ụfọdụ ndị gboo ma ihe na mmadụ nwere ike ịpụta tụọ asị si na ihe ya na-efu na ihe ya efu otu esi eme na abụla abịa ọ bụrụ ka na ịma na asị na enwere kadị n'obodo ama ọ bụrụ ka na dịka ka anyị ji mgbe anyị jụrụ na Solid FM a ọ bụrụ na enwere na-eme ibe da ya ndị akụkụ anyị n'ebe a ọ bụrụ na otu esi wofu wee je jụọ onye ahụ si nwoke nwe otu esi efu ihe a ọ sị mba na ya afụ ha ọ mgbe agaghị asị dat na ha obodo ga-asị dat na ha ma na ọ na-emebu ihe a na mbụ ọghọta m na-ekwu ihe m na-ekwu mana ọ nwere ike ọ bụrụ na ọ bụghị ya were ọ bụrụ na Igbo ka onye ahụ na-ebu Igbo nwere ike ịpụtasị onye na-ebo ihe ya bịa wuo iyi na ọ bụrụ na ọ fụkwara ya oge ya ebe ewere ọ bụrụ na ọ bụghị onye ha were onye ha nwa ya oyi ebo onye ahụ maka na Igbo ka ọ na-ebe ọ dị ma obodo wee ebe ha na-edebe nsọ ha na-eje nọrọ nwa iyi ahụ enwe ebe onye ọbụla ga-apụta je nwa iyi ahụ ọ dịile enwe abụrụ ka mgbe waka bụ ụwa ihu ana dịka asị mmadụ ga-eri ya ana bụkwa na oke ọsụ ka ọ bụ enwe ngwu ọha na eze nwere ike inwe kọsị na mgbe ụfọdụ bụ n'ahịa mgbe oge gboo a na-enwe nnukwu ọsụ na-echi obodo mgbe waka bụ ụwa o ji abụrụ ihe ike mere dasị ka ejije mee dịka ọ bụ na enwe otu esi omeme n'obodo eje n'ihe ahụ ejije kpopụ ihe ahụ dịka ụdị ebe ụta aga m ike ịkpọ ọha obodo m ike isi nwoke na-asị na ọkwa mere ihe agwa oju sọ mere na ndị kpọtara ndị mmadụ bịa obodo a abịa na-emebi ometosi obodo anyị anụnwa ngwa abịa ka ihe nwala anyị n'ebe a na anyị bụ ọha na eze si na ọ bụla ibe eji nwa ka ị nawa ewe ihe nchọ ka edo anya maka dịka obodo ụfọdụ nke m nwa obodo m ewe ebe a na-ezukọ na-ekpe ekpere na-agọ akpọku Chineke echeghị m ebe ahụ a na-edozi ya ọdị asọ mana ihe m ji ekwu ya maka na ikwuchara alụsị ewe ndị na-ezeta alụsị dị iche
n'ebe ndị mmadụ na-ekpere onwe ha a na-edobe ana n'iche ya n'obodo ebe a ka ha na-ekpe ebe a onye pụta maka na ebe a ka ha obodo niile kwekọrịta na ebe a ka ha eziokwu dị ka ha si na onye mee ajọ ihe na ọnwụ iyi ebe a na ọ ga-ata afọ ya. Ọ dị mma ka anyị were ya na-aga ya bụ n'iji kọwaa ị na-ekwu na onye bịa na nke dibịa kpọta ndị mmadụ na-abịara iwu iyi na aka azụ dị na nke ahụ. Abụ ha ịma na onye ọbụla nwechekwa ochi alụ ọrụ nke ịma na ya bụ esi egbu sọmụnụ dibịa anya ịma na onye ọbụla nwechekwa ochi alụ n'ụdị nke ya. Enwe onye dibịa ya bụrụ bịakwute ya nwụcha iyi onye nke ọzọ nwere ike ịbakwu ego karịa nke ekwu n'ihu ahụ kwapụtakwa azụ. Ịma na ihe anyị na-ekwu ihe ahụ maka na ụfọdụ hapụchara ihe na-ele n'obodo ha anụmanụ ha n'obodo ọ na-akara ama na ha jee n'obodo ya ọzọ jee wụọ iyi ewere onye na-egbu mmadụ ihe ọsị ya soro ya jee mana ụfọdụ na-echecha mana ndị ụlọ ụka aja anwụ iyi ibe ahụ o mere na ebo mere na be anyị enwere ofu nwoke na-agụ ohere agha na be anyị enwere ndị si na mba bịa nwa iyi na ya bụ ihe ahụ onye ha mekọrọ ihe ahụ ya na-agụ ọ maka ka hapụ ibu ihe na ya mere ihe dị ụta ha agbanwụcha iyi ya na ya bụ ihe nwe jide ịgbakwa jifta ebe nwoke nwa bụ nwoke ahụ bụ ya bụ nwa echekwara iyi ya nwoke chekwara iyi bụ ngene bakwa jikwafta ya bụ nwoke nwa o chekwara iyi ya bụ ihe ajizie nwe nwoke nwa bụ mengene ebe a ka anyị na-eme maka na gboo dịka anyị si kwuo ọ na-abụ ọha obodo apụta nwụcha iyi a na-asị onye ọbụla abanyekwana n'ụlọ ya ọzọ onye ọbụla ga-anarịrị na be ya o jezie bụrụ ihe niile ahụ tupu o metụ ma onye ọzọ aka ha ga-esoro n'ahịrị onye ọbụla na-abacha na be nke ya agaghị esi n'ebe a nwụrụ ijebe ebe ọzọ ya bụ na mmadụ nwere ike wụcha iyi ọma na aka ya dị na ya mere ihe m na-ekwu bụ mmadụ nwere ike wụcha iyi ọma na ya mere ihe a o bufee mgbe ilu maọbụ afọ a n'aka onye aka ya dị ọcha. Ọ dị ka ọ bụla n'ala Igbo ọ bụ ka na mmadụ nwere iyi ụbọchị onye ha nwere ime nnata ihe n'aka wuri gwụ na-aba ma ntikọta aka na ofu efele ofu nke eji ofu ala nri esi eri nri onye ọbụla nwere iyi ụbọchị ha na-asụ onye ahụ nsọ ụbọchị ahụ niile maka na ọ bụrụ na onye ahụ mere ihe ahụ ya wụdat na isoro erikọta ihe ahụ o nwere ike ihe ahụ igbuzi onye nke aka ya dị ọcha ọ na-eme ọ ya metụrụ ụbọchị ọbụla ebe ka na omenala Igbo anwụrụ ya a na-eze onye ahụ ezefe mbọchị ahụ niile agaghị ike ya na onye mmadụ amatikọta aka n'ime efere wori nri ihe ọbụla bụ ihe ọbụla ọ chọrọ onye mmadụ ndị mmadụ agaghara iji nata ebe ụbọchị ahụ maka ịkpara ekpe onye aka ya dị ọcha maka na ịmana ihe dị n'omenala dị mma mana ihe mere omenala bụ na onye mejuo ogbu ebe dị n'omenala uru dizi na ya bụ onye aka ya onye a na-ebo ebubo ọnwụ iyi ọgba afọ a na-asịzi na onye ahụ ga-ewe ihe mmemme onye ahụ bụrụ ibu a ga-emere ya na mmadụ bụrụ gị ibo na ihe dị ụta na imere ya gwụcha na emeghe ya si na ọ bụ nwa ije nwere iyi gụnwa ka ọ dụara ọ bụ na-apụtara n'ihu apụta n'ama maọbụ na-apụta iji na nke igwe obodo gụnwa ka ọ dụara isi na ọ bụ na nwere onye iyi dị ụta na-ekwe ihe ogeji wodu n'iyi anụ ya bụ ka na ebini ka gụna abụ kwuburu edu ka ede ya ede ọ bụ mgbe anaghị ede ede onye ọbụla marụ na ihe ekwukwe na ebe na ya adụgwakwa ahụ na ihe anụnwa na-ekwe ihe ejidu ya ajụgwa onye achọrọ ịkwa onye ahụ isi ihe anụnwa isi na onye a merụ ịdịkwa chụọ na onye a mere ihe dị ụta onye ha sị ene ọdịkwa chụọ ọ sị nụkwara ihe o kwuru na ọ bụ na ya adụgbakwa alụ na-ekwe ihe eji orume ngene du ya udu onye ha sị na ya ekwelu tupu onye ahụ nwa iyi ana onye ahụ nwa iyi ndị ahụ nwere iyi ahụ ọ ga na-ezi dabe ha eze maka na ọsọ ọkwọta ihe egbu ndị mmadụ dịka inwe amadi ihe ọba ihe ọbụla onye ha duchu ha n'aka ịma nje weta ịma nata ihe ahụ ori ya bụ onye kwara mmadụ iyi maọbụ na be onye ahụ ịma nje weta ihe na be onye ahụ ori ọ na-egbu onye ahụ ya mere onye ọbụla nwere iyi bifo o rie ihe ọ ga-ajụ ajụ mana ịma na ndị agba ọbụ na bọzụ mmadụ niile ma ihe m na-akọ ọ ga na-eme otu a wee luo n'afọ agba maka na o jere na be onye ahụ maọbụ ihe onye ahụ bụ dịka na onye ahụ chụrụ nri maọbụ ihe ọbụla onye ha mere maọbụ mmekọ onye ha goji ego igote ya m bụrụ ihe mma ahụ onye ha na ihe ahụ ya egbo ya onye gaghị anakọtachi na ihe igbo onye ahụ wuchide ya aka onye ha dị ọcha ọ dị mma mana
ewe ihe anyị na-ekwu na-abụ ndị alụ wee nke ha gwọtara ha mana ha mere ihe a mana ha mechaa ebiakwute ụnụnwa bụ ndị dibịa agwọ ebugharịa ihe ahụ ha mere ya bufuzie afụfa kwesịrị ịta buje ya na nke onye ọzọ onye a mechakwa ọgba ahụ ihe ahụ agaghị egbu ya n'ụmụ ndị dibịa nne ya a na-abụ unne eme ya ewe ọgwụ nna agwọ na-abụ ngwacha nna agwọrọ ndị alụ a na-abụ onye ahụcha ihe agaghị eme ya mana aka ya dị n'ihe ahụ a na-egbu ya ekwu m ekwu si na onye ọbụla nwere kochi alụ ọrụ nke ya maka na mmiri ha adịghị n'elu ụwa ifeanyị nọ n'ime ya mana onye ọbụla nwere kochi alụ ọrụ nke ya mgbe m ọbụla omere na afọ dat na onye anụmanụ ihe anụmanụ a na-ebu ya n'omele guje ka ịkpafụta ya n'ihe ahụ bụ ihe ahụ nwụrụ ihe ọ na-akpọ ebe ịkpafụta ya ịkpafụta onye ahụ n'iyi edupụta onye ahụ n'iyi ka a na-akpa ya bụ ya mere alụ ahụ idupụta n'iyi gwomara na onye ahụ mere ha guje dupụta n'iyi matakwa na ihe ahụ nọ onye ahụ merụ ejikpa iyi ya na ọ ka ya bakwa n'ebe na okwu ụbọchị ụgbọ omenala ya bụ na ihe onye ọbụla metara na ọ ga-abịaghachite ya ihe na-ekwu kpọmkwem m ghọtara ugbu a bụ na ọ bụrụ ka ime a na-eme ya dịka ndị dibịa na-emekwu ya mana onye ọbụla bụ onye omenala kwụbara aka ọtọ na-agba dibịa kwụbara aka ọtọ ọdụ ha mma na ịbụ na mmadụ mere ihe ọjọọ kama gwa onye ahụ ekporo na mbụ ya bụ na ihe m mụtara ikwuru ugbu a bụ na ndị gboo mana ihe a na-adị ile na ụzọ ọbụla onye ọbụla ji maa alụ were ngọngọ maọbụ jiri ihere nwụọ iyi ụzọ ọbụla o ji meta maọbụ onye metara maọbụ onye chọrọ ibupụ ya na onye a ga-atarịrị aka nke mere n'ebe a enwere nwoke anwụchara iyi n'eke ya eji kwafụtakwa onye ahụ nwụrụ iyi ihe mechezi ya bụrụ ya ma bụ ihe omenala bụ isi daka na eme ma ihe dị na omenala anaghị eme ebere ya bụ na makwa na ya osi na-agọ ka mmadụ ba nwa iyi na ụsa ahụ ya na-agọ ma ọ bụkwa na ihe ọbụla bụka na ndị obodo ezuru ayụcha ga-ajụgo ojoro dat na bụ ihe imerụ anwa iyi na onye ọbụla bụ onye maara ihe bụ onye omenala ekwesịghị ijezi kwafụta n'ime maka na ọgwụ aja aka ogbo onwe gị ya bụ na ndị gboo ma ihe debe ihe udo na-adị n'oge gboo maka na a na-eme nsọ onye mee nsọ a na-achụba ya ọsọ bekwa na ọzọ m na-agwakwa ndị mmadụ bụ ndị na-ege anyị ntị taa bụ na enwekwa ọtụtụ iyi anyị na-eji aka ya anwụ na-abụghị mmadụ chere anyị iyi ahụ na-egbukere mmadụ enwere ike ịnọrọ ụtọ anụ iwere maka ihele na dụka na asị na sepasị n'ọgwụ adọbi sepasị anụnwa ihe ekwu dat na sepasị n'ọgwụ adọbi dị sepasị were ihe ewu nwa iyi ichere ka ihe oyi eme onye emekwa ihe a na-akwa egbu mgbe ahụ na anwụrụ ya ekwu ịma na ebe ebe na omenala bụ ọ chọrọ ime ma dị ihe o nwere ike itetu ya mere a na-eje ihe mgbe ahụ ịghọtalụ so ihe enwere ike na ọ bụ mgbe ya chefuchele ka ihe a ga-aba mee ebe mee ngịrịba mee onye ahụ ụfọdụ bụ maka na ịbịa n'ụwa ndị anyị nọ n'ime ndị alụmana ya ndị na-alụ alụmana ọ bụghị mma etighe n'ime ka etikwuru onye ezigbo mme n'ime mana emechi enu macha na onye ha ga-afụ ntamahụhụ ọ dị ka mmadụ ịmara ihe imerụ dịka na imere ihe anụnwa jite n'imere ihe a sọsọ ihe gasị bụ n'imere ihe anụnwa ọ bụ na mara ihe a ga-emere oke ọ bụrụ na ụtarị ka a ya apịa gị ụtarị mana ọ ka mma na mmadụ si na ọ na-aka mma na mmadụ nwụrụ n'eziokwu karịa dat na mmadụ nwụrụ na okwu asị eze ọha ihe m ghọtara na ị na-ekwu ugbu a bụ na ewe ndị ọnọdụ ha na ugbu a bụ ihe ha kwutere n'ọnụ ọ na-eme eme ewe ndị ụbịam na-eche ọnụ na ugbu a bụ ihe kwutere n'ọnụ ewe ndị nọ na mkpagbu dị iche iche ugbu a ọ bụrụ ihe iyi ha wọrọ n'ihe ha mere alụ ha mere wee jiri ọnụ ha kwuo ka ntaramahụhụ bịakwara ha ọ dị ma nekwa akara ekwentị dibịa eze ọha maka ndị chọrọ ịkpọ ya akara ekwentị ya bụ 080-723-52991 080-723-52991 ma ọ bụ 090-386-76718 090-386-76718 ma ọ bụ 08181895359 ya bụ 08181895359 ị nwekwara ike iwe dibịa eze ọha na-ewere ka ọnọdụ ịnọ na ya ka ị na-azị ha aghọtasị ọ na-eme gị na mmụọ kpọọ dibịa eze ọha dibịa ọdịnala kara aka na 08029567274 ya bụ 08029567274 anyị bịaghachite azụ anyị na-aga n'ihu abụ m Chiziani
ọ bụ Kpakpando ka ị na-ekiri mgbe ọbụla ị nọ wee na-ekiri anyị na-asị gị Chineke gọzie gị na-echekwa gị. Kpakpando bụ ụlọ ọrụ onyonyo nke na-akwalite asụsụ na omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche. Ebe ọbụla ndị Igbo na-eme mmemme anyị na-anọ ebe a wee kwalite ya n'ụzọ ọma ka oke anyị ghara ifu n'ama, ka omenala anyị ghara ịda. Mana anyị na-ayọ unu ụmụafọ Igbo, biko otena anyị na-eme ife a na-akwalite asụsụ na omenala Igbo. Ike anyị ka anyị ji eme ya. Anyị chọrọ enyemaka unu. Onye ọbụla nọ mba ọbụla ị nọ n'obodo oyibo ewere ngwa ọrụ anyị ji alụ ọrụ n'ojiri ya kwado Kpakpando TV dịka kamera, ọbụkwa n'ọbụ okpogho ka unu ji akwado anyị. Unu ga-afọ akara ụlọ akụ ntinye ego anyị n'ihe onyonyo gị. Isi nke ọbụla ị were ya wee kwalite nke anyị na-eme, maka na ihe anyị na-eme bụ ka ọ dịrị ndị Igbo mma. Ihe anyị na-eme bụ ka ụwa makwara na ndị Igbo bụ ndị Chineke gọziri agọzi. Ya mere anyị ji agbasa ozi ndị Igbo nke bụ nke anyị ka anyị kwado na ya. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrịrị ndị Igbo mma. Kwado Kpakpando, maka na Kpakpando bụ ihe ndị Igbo. Anyị na-atụ anyị